na nwanne ya nwoke jebere obodo oyibo hapụ nwunye ya n'ụlọ. Nwunye ya wee nọdụ n'ụlọ. Ọ sị m nne, nwaanyị a wee nọkọta ịmago n'ụmụ nwaanyị ya wee fụ na ọ na-akwụgharị like na ọ chọghị ibido kwụgharịba just to protect this woman. Ya wee bido wee lụbie nso. Ịmago nu one thing lead to one thing. Fa wee sebe ibongi. Ọ sị m nne na fa na-adụkwa very careful. Na fa na-adụ very very careful. Ya da na and ọ bụrụ ife na-eme oge ọbụla nọọ ka ọ ghara ịpụ ezi o, ọkwa ka ọ ghara ịpụ ezi. So ịgbagodo fa na-ese so ka di chọrọ ịnata, ya di wee kwuo na ọ ga-anata. Ha wee chọọ ka fa see nke ikpeazụ before di wee batazie ịghọta na so fa wee sesie nke ikpeazụ afọ before di wee bata. Ya na di wee sebekwesesie, mana according to mgbe fa sere na mgbe ya na di sere na nwa afọ obu bụ nwa ya andịda ọmụgwọ dị nwa mụọrịa nwanne ya nwoke ọ bụla nwa nwoke. Afifugo sị m nne na ya gwa anụgo nwaanyị mụta ụmụaka na-anọ fa na-anọ bụsị gịnị ụmụ nwaanyị na ya mụtara nwoke. Sị m nne n'eziokwu na nwanne ya nwoke mụrụ ya bụ nwa ahụ, mana this lady amụgolo nwanne ya nwoke ụmụ nwoke na-atọ ọzọ plus ofu nwaanyị. Afifugo fada ụmụaka na-ese ya wee na-eche etu ya mụtara nwoke ọ nọdụrụ oke ya wee ịga for that first child. Gwa nwanne ya nwoke ka ọ kpọnye nwa afọ maka na ọnwụ ya ebe o ji 3 bụ nke ya. Akwa ịghọtago. Ama m na mgbe nnọrị aka akụkọ ụfọdụ na-ewozi iwe etu ha ga-esi wee dị ya vam. Akwa ịghọta na because agwara m ya sị ya na wefu my fans ifefe ga-adọ gị bụ ndọriko. Ọ sị m na ya ma. So na ọ bụrụ na ịrọchata 2 comments na this video ikene Chukwu maka na imere alụ, imere ife ada eme nwanne gị nwoke hapụ ọlụgo nwunye ejebe obodo oyibo chọkata ife ị ga-eme iwe sebe ibongi. Mana kedu ife o ji bụrụ na ibongi niile unu sele before na o nwere nke ọ dị ime until nwanne gị nwoke wee natabaka ọ na-ese na-ewepụ uche ihe njụrụ ya. Ọ sị m eje n'ebe afọ because I'm curious, I want to know. Ọ dịrị ime ka ọ na-ese na-ewepụ. By the way, keke si wee malụ na nwa afọ bụ nwa gị. Ọ sị na ya je nene na nwa afọ bụ nwa ya. Afifugo. So na ife ọ na-ajụ kịta bụ alụ na-eme ụmụ nwoke unu chọọ ime onwe unu ife mgbe ụfọdụ ọbụna adịghị n'anya n'azụ. Nwaanyị nwanne nwoke hapụrụ gị ka ịtụbala ime ọ mụọ nwa nwoke. Nwanne gị nwoke wee natazia wee nọrọ wee mụgide nwa wee mụọ ọnya nwoke na-atọ ọzọ ọ bụrụ ụmụ nwoke na-anọ n'ofu nwaanyị. I wee na-ajụ maka na nwunye gị mụtara gị nwaanyị na-anọ ka ije narị ya nwa nwoke nụnwa maka na ikwure ndị mmadụ malụ ma ọ bụgodulu na o kweghị kpọnye gị na ndị mmadụ amagolo na nwa gị ka ọ bụ. Ọkwa nnọọ ka ijidete famili n'ọlụ onwunye vọsasịa. Afụfụ ka Chukwu taa gị, that's why o jiri wee nye gị nwa nwoke. Yes, afụfụ ka Chukwu na-ata gị o jiri wee nye gị nwa nwoke. In fact, amarọ m na ihe m ga-ekwu nkịta ụfọdụ ike akwụrụ. Kedu kịta ife unu si m kwuo ọnya gbazala n'aka nwoke wanyị na ọ mụtara nwoke mana nwunye nwanne gị nwoke ka iriri elu n'iche na ọsọ nwa nwoke ka a ga-ekpekwana na ire nwunye nwanne gị nwoke elu. Amụrụ m a ga-akpọnye ya alụ. Ịgba na iwu niile etile bụ ụmụ nwaanyị a ga-abụ family ọ bụrụ alụ. Ịghọtara na yes, because na mgbe nwoke ji wee nwee right ịnụ nwanne na-abụ ọ bụrụ alụ. Mana m amara ma nke alụ ọ bụrụ alụ o nwee ike ọ bụ ọkwa alụ maka na nwanne nwere ike inyere nwanne ya aka wee tụba nwunye ya ime so na ọ bụrụ alụ mana iwezi elu n'azụ still ọ bụrụ alụ nụ. Kedu ife unu si m kwuo ọkwa unu nwa na-eti dị iwu ebe ọbụla ọ ga-efevọ unu abụrụ alụ. Abịghọtago. So I don't think na alụ ka ọ bụ alụ. Ka ghara ịbazikenene mba ọ baala ya mba ma ọ kwuo nna kwuo o nwere ike ya bụ na alụ. So ụmụnne m especially ụmụ nwoke tii na ọnụ n'okwu a. Ọ nọdụrụ mgba ka o jekwa nwanne nwoke ka ọ kpọnye ofu nwa nwoke n'ụwa ebe o nwere ịtọ ya nwere atọ andị ya chọrọ ịnụ nwaanyị nke abụọ. Abịghọtago andị ya chọzikwu ka nwunye ya mụọ ọzọ.
ụmụ nwaanyị na-anọ ezugo ọdụ mma ka o jee nalụ nwanne ya nwoke nwa afọ maka na ọnwụ ya ka ọ bụ. Kedu ife ilo? Ike gwụrụ. O nwere much to say, abịghọtago. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.